Anyị ka nọ n'ịkwalite asụsụ na omenala Igbo. Isiokwu anyị ga-eleba anya ya taa bụ ihe ọmụnkwụ na-egosipụta n'ala Igbo. Ebe ọbụla e kere ọmụnkwụ maọbụ tinye ọmụnkwụ n'ala, nke a na-egosi na ala ahụ nọ n'okwu. Ebe ọbụla maọbụ ihe ọbụla e tinyere ọmụnkwụ na ya, ị maa na adịghị ezu ihe ahụ n'ohi dịka ukwu osisi mmiri mkpụrụ. E ji ọmụnkwụ egbochi ebe mmọnwụ si apụta. Etinye ọmụnkwụ n'ụgbọala na-agba n'okporo ụzọ, nke a na-egosi na ụgbọala ahụ bụ ozu. Asụnye ọmụnkwụ na mbara ezi ebe mmadụ nwụrụ, ọ na-egosi na achọbeghị ka ndị mmadụ bịawa mgbaru bụ onye ahụ nwụrụ anwụ. Nke a bụ ka a ghara iwusa na onye ahụ anwụọla. Ndị kara aka n'obodo na-eso mmọnwụ, ndị na-akpakwa ike, ha ji ọmụ ahụ egosi ịdị dike ha bụ site n'ịkpụ ya n'ọnụ maọbụ iti ya n'ala. Ha na-ejikwa ya n'aka iji gosi ịdị dike ha bụ. Ejikwa ọmụnkwụ ekechi ihe dị iche iche dịka eji ekechi ogiri ụgba na ihe ndị ọzọ. Eji ọmụnkwụ agwa ajụ eji ebu ibu. Eji ọmụnkwụ eke nkụ. Eji ọmụnkwụ akpa abọ eji achụ aja. Eji ọmụnkwụ atụ ụlọ ọtani. N'ọgbara ọfụrụ a, ndị ụka ji ọmụnkwụ eme ụka ọmụ, nke ndị bekee kpọrọ Palm Sunday. Ka emesịa.